site n'Enugu Ukwu omenala ndị ga-adịgide. Ya bụ onye eze ọdịnala obodo Neni n'okpuru ọchịchị obodo Anọcha chụrụ achụ bụ Igwe Damian Ezani agbasapụga aka arịrịọ wee rịọ gọvanọ Chukwuma Soludo nakwa otu ọchịchị ya mgbaghara maka ịda iwu bụ nke na-achị ndị eze ọdịnala na echichi ọzọ nke obodo ha. Onye nta akụkọ anyị bụ onye nke wetara ya bụ akụkọ ma kwuo na ya bụ Igwe Neni bụzi onye nke gara n'ihu wee yọzie maka ya bụ mmehie bụ nke o meghere na iwu ahụ bụ nke na-achị ha ichi echichi ọzọ n'ime obodo ha dị iche iche. Onye nta aka anyị bụ Chibuzo Okoye ga-ewetara gị akụkọ ndị ọzọ. Ya bụ onye eze ọdịnala onye bụkwa onye isi oche Anambra Central Council of Traditional Rulers mere ka amata na ya na-akwanyere gọvanọ Chukwuma Soludo nnukwu ugwu na ya agaghị eme ihe ọbụla ya eme ka ọchịchị ya kpọọ ganigani. Igwe Ezani gara n'ihu kọwapụta na ya bụ ọfala nke afọ 2023 bụ nke abụọ ya chịkọbara kemgbe afọ 20 eji bunye okpueze ma mee ka o doo anya na abụghị onye na-egwu ọkwa ndọrọndọrọ. Ya bụ eze Neni kọwapụtara na ọ bụ otu n'afọ maka ya bụ ọfala nke akpọrọ ọfala kọmitii bụ ndị na-enweta afa ndị na-echi echichi ma kwezie nkwa ya bụ ihe mere na agaghị emezi ọzọ. Igwe Ezani rịọkwara gọọmenti steeti a ka ha ghara iji ihe ahụ ya mere wee taa ndị ichie maọbụ ndị obodo Neni afụfụ n'ụdị ọbụla. Ya bụ eze Neni kwuru na gọvanọ Soludo bụ onye hụrụ obodo ya n'anya nke ukwuu dịka o mere ka amata na gọọmenti steeti a na obodo Neni ebighịga aka n'akwụkwọ inweta mmiri ọṅụṅụ ka ekesasịa ya n'obodo Neni. Igwe Ezani rịọziri gọvanọ Soludo ka ọ gbaghara onye eze ọdịnala ọbụla nke nọ na mpaghara Anambra Central onye dakwara ụdị iwu ahụ ya dara na ha agaghị emezi ya ọzọ. O kwere nkwa n'obodo Neni ga na-aga n'ihu na-akwado ọchịchị gọvanọ Soludo ka ọ nwee na-alụwanya ọlụ ọma na alụ na steeti a site n'obodo Neni n'okpuru ọchịchị Anọcha. Aha m bụ Chibuzo Okoye maka akụkọ ụwa AB.